All right, I greet you, my lovely fans and friends. Listen, I want one thing na buputa mmado. I want one thing na piakpu mmado. Like what you wear them ba. Na emenu na emana. Jidesi afa gị ike. Maka ndị gboo si afa mefuna. Kore ebe fa now Obi Cubbana. Kore ebe fa now Babyoku ngwa gee ntị. Mana akwamozu mama Cubbana. Meleji umara Cubbana. Yes. Onweghị eme onye bụ Obi Cubbana. Until ọkwa mamie. Kwasịa mamie. Afa wee debe ude. Before you know it, ewe mee ya gịnị? Man of the year. The most influential man of the year. Ozugbo anwa atin wee ba anya isi. Ke mistake o melu. From that moment, o change his own level. Shefuzie idina erase the poor. So raising the big men to big men. Next pam omakpo politics. Maybe si afa anwa. Mana wash ya na Babyoku. Babyoku ji ego anyema. Mana since you suppose papia, more fame we bia. Yeah. Man di ama here before. Walo malazi enya ofuma. Man only one thing o na eme now. Age wala amalo mmado. Currently now, this man na connected the poor to the rich. Kedi fix melo after the burial, he make sure no settle everybody. Onwe onye obra ya na enwele okwu. Nke bụ na mmiri enwe ilo onye Anambra na alụ dibie. Mere video wee kwuo wee sị Babyoku nyado nda wotali efi nyanye ha ewu kiri ifo melo oge ezire the video ime okwuru na nsogbu ada na ya ga-eme. That's humility. O ife na ebune mmadụ enu. After nke anwa o nwere one young man jili ukwu wee si Bayelsa wee bịa na nkie kiri ifo melo he give that guy 2 million Nigerian naira. Olugbo next time nye mezina na ọ dị mma. Na ọ chọọ ife ọzọ ọ ga-eme ya mebe damid na aga ije to earn money. That's somebody. Advisor. Third, ka ife omelu. Oge Ebonyi son na Iza TV na-enwe nsogbu. Ọkpọ ha na abụ ha bịa. Ha bịa na nke o wee sị ha na ị ga-akwụrụ ha ụgwọ ka ha gaa South Africa ga nịghalị anya nwa aṅụrị. Mana o nwere ofu okwu okwulu ebe ha dị omimi. Ma ihe okwulu ọ sị na ha gaa ebe anwa na ya ga-eme kọlụ ka ha meetie Ebonyi community niile. Efugie now. He's connecting them to their people. Ndị nọ outside the country na-eme ọfụma. That's how son of the soil si eme ife. After all those things now, Babyoku na China. Na eko si wee unite ya ndị Igbo na China. Mana Kcee nọ China. Mana Imane nọ China. Mana ọbịbịa Babyoku napụrụ ndị agha ọnụ n'ara. Yes. Ozugbo afọ Babyoku onwezighị onye ma na Imane na China. If self Abadugo onye Imane na Kcee bụ nwanne ya hapụziri ndị anwa jezi na-etiri Babyoku mkpu. Enwe ihe ọ pụtalụ na afọ ihe ka ubi ele ọba. Okay, ịma na Kcee na Imane ha ji ego. Mana because of life o na-ebibu Babyoku ọ dị humble to the core. Na-eje pak nwanne m na-ekwoghalị shefuzie mba ọ na-agba n'ime ahịa. Today now jee pak eme hustle mba. Today now, in fact, today now afịa azụghọ na China taa ele ha afịa. Today now everybody now na-esozi Babyoku. Ma ndị buteli akpa ma ndị bifo ọbụla gịnị bue o wee bụrụ onye maachị mmadụ. O wee bụrụ na connected the poor to the center. Mana Obi Cubbana emewu ihe. Currently now atụ Obi Cubbana and Babyoku na scale. Obi Cubbana ada wine na Babyoku ga-etibi scale maka ibu anyị danda. Ka m gwụ the last thing ọ ga-amata ata ụnụ ama na Babyoku nọ na City Boys movement. Okay, mara? Yes. Babyoku so na City Boys movement. Mana ozugbo ọ fụrụ ihe na-eme mkpam o withdraw final. Ọ chọdịghị iso ha meme ha na-eme. Maka gịnị ọ ga-emebili ya afa. Nke sị na ya bụ enviable obere nwa nya okporo. Soro Obi Cubbana mebisi afa. Mana Babyoku withdraw ugwu edele ya.
So in this life, I make every of my video any advice. Try to be like Babyoku. Never you be like Obi Cubbana. Because nanganga buluzo or the DSA obo bayego. No, you may have money. Mandebo se na ezia fakego. Today na neka people say celebrate Babyoku. Everybody, the poor, in fact, big mess never happen na. Ha na check only to ka hafu anya. Maka gini nwoke just no me onwe. Okay, imatata na some people not here na kere we ego. Okay, ma. Yes, some men here na ba can we ego. Mana because na ha na fear as a mentor, as a role model. That's why ha just no leba. Na China, na check only to upon a millionaires. Mana ka pasele men Obi Cubbana, gidi ko mere onakundo agaranya. Onwe na mgbo jere country the country, cho umu ogbenye. Ọ ga sama mmadu. Obi Cubbana kwesịrị na-eje country. Na afosi ndị ba na country anwa. Na agba ha okwu as most influential man of the year. Omewu here inside ona na ba meet ndị ọgaranya. Cheno wee zuolo nie. Ha bayere megide 50 for 50 ana achụ ego in this life. Always get wisdom and always be humble. N'ọkwụ na-ebutu onwe ya na shi ebu n'elu. Efu tata kita abụ gịnị Babyoku awa. Ọ ife nọ n'ime ya now. Onye na-eme ọfụma ka anyị na-akụrụ aka. Maka alụsị eme ọfụma akwọọla ya gbamgbam. That is the arrival of Kcee Limpopo and his brother E-Money, the electric money of Uli. Life and direct at the Ballers nightclub, Wanzo. Ọ ife a ka eji mara ndị Igbo love themselves na nke ikpeazụ a. Ịbado obodo amara obodo. The beauty of mmadụ na nwoke, adịjele wicked enemy. Jepa gezu nwa okwu anya ọnụ always representing ndị Okpambadike Kingdom. Maka na nke ikpeazụ a, onye mepim eme gịnị amagharị akpa oso. Electric money. Nwanne ndị China bụ ike, erigidere ego, rigide ego to the extent that Kcee Limpopo ji ọnụ testify here that Igbo in China is so lovable, had is so adorable, had is so cute, had is so accommodating, had is so hospitalized. Ka anyị je gbara egwu na nke ikpeazụ a bakara nwere emere ibe. Ọ ife ka ọ ga-abụ ndị iro anyị na-esi anya. Iwe na-ekwu ofu onye 001 of Amaokpara, the ọkpata ozuọra of Igbo niile, ọkpata ozuọra na Nigeria, ọkpata ozuọra na Amaokpara, the great okwu ototo, ofu onye na supply ndị Lekki niile Nigeria niile luxury cars. The great okwu ototo, I see you. Hey, wire. The young money, ofu onye a supply moto. Oh, na-enye ezigbo ọkụ aka m ji wee dị ebube. Amara aka na nke ikpeazụ a. A ga na-apụ ọpụ champagne, na-aṅụ champagne, na-aṅụ nkwụ. Samantha na mechie shop ka anyị gaba Saba. Ị na-emechikwa shop, megekwa shop na ị nwere ọdụ opuo. Ị na-emechi shop, megekwa shop ị nwere gịnị na ị nwere ọdụ opuo. This was when young money popụrụ a very wicked champagne, very wicked 21 years. To his boss bụ ọkpata ozuọra of Amaokpara, ọkpata ozuọra na Anambra, ọkpata ozuọra na Igbo. The great chief okwu ototo, a young porter billionaire, a very silent billionaire. Ofu onye na real estate na Asaba. It is na Asaba na amara okwu ototo, ịma na onye iro na-agụ. A very multi super wicked billionaire mana ọ denye mkpọtụ. Ọ bịara na China, kwụrụ ọtọ zụọ 40 SUV. What do I say? 40 SUV, including 8 Brabus and 18 a car stand. 40 SUV, including 8 Brabus G-Guard. Ọ ife ọbịara China bịa buo maka ndị na-ekwu na China moto bụ nonsense na gịnị. Ọ gị nwa ihe ị na-ekwu ihe a bụ na maka na enweghị kọntaktị iji azụ moto na China. Ọ ya kpata iji ekwu na China moto bụ nonsense. No! China moto abụrụ nonsense. Inwe kọntaktị ifu ebe a na-ere moto. Anyị nwa na-ebinite na-emekwa ụda anyị nwere ike jebe gezi nwa okwu anya ọnụ nke si don know. Esokwa m ere moto na-ere machine na-ere keke. The reason why na-echaghị itiri m ego bụ na trọs ha onwe gị. Trọs onwe gị mana jee paak na-edeliver, always deliver. Ị na-epu anya ebe efu ka ụmụ Igbo si aracha aka. Very very enthusiasm. Jee pipe sopo. Very enthusiasm. A na-eri ego na-efe ego.
na nke ikpeazụ a ọ bụrụ iwu na ọsọ abịa enye JPAC ego no JPAC emekwa biznes nwee profit ị na-agụkwa egwu eme nga appreciate ife a mgbe one of the Igbo super billionaire na-erisi ego ike Abadogo uli eke bịakwara mee majik na nke ikpeazụ a toteghere na okwu ego dị n'okwu JPAC ezigbo okwu anya ọnụ nwere ihe a ga-eme onwe nwere emere ibe na nke ikpeazụ a ife onye Chineke na-emere ihe ọma ife ị ga-emebe na-akụrụ ya aka na rejoice why do you so ka Chineke ga-ezi emepe windows of heaven for your own and enye gị megị nyekwa ọ bụ na ọgaranya gị ego wee fụ na ị naghị eri ego na occasion etinye na platform ime etinye ego nwere ihe ị na-eme ide eri ego sọsọ weta ịfụ na ụzọ gị ya akpọchi mana ọgaranya gị ego na-eme expect afụkwa ebe onye na-etikwa egwu kwa imekwa majiki o nwere ihe ọzọ na-abụrụ na mụnwa ji amanya aka na akpa so kwa my own RMB anyị mana RMB abụ 1 naira iso 100 500 RMB ịmakwa ihe ọ pụtara ikwesị ịmana na ego dị na-ewe adịkwaziere dọla Kcee dị ọ confirm na ndị Igbo fụrụ onwe ha n'anya to the extent na o mepere ọnụ wee sị that na ọfụbeghị this kind of love na the love dị gịnị the love dị massive nwere ihe ọzọ JPAC rie ego as long as na people na-enye m ego n'aha ajụ m reason why na-enye m ego I have to extend the love to any artist na-agụkwa egwu mana abịa gụọ egwu a nna the love bịa ka ahụ ime ọ na-bịa kpọọ m sị m JPAC ị na-ekwu okwu that was when I knew that the billionaires na watch all the activities niile ndị blogger na-eme so with that excitement ma ya ka wepụta $100 ịja awụsa JPAC anyị na-enye dọla ka JPAC jekwa billionaire dọla gwa let it be on record na adịrọ stingy and I can never be stingy because ndị na-enye m ego adịrọ stingy enyeghị m gịnị inye ọhịa eji eme odogwu God bless you and thanks for watching ihe a bụ China event.